Ọ dị mma, ndị be anyị, ekene m n'aka mbụ na-echele ya atakwa n'afọ. Anyị nọ with Ije Guy. We are live here in Crescendo Studio by me, Moise Masi Debi. Ụmụ ife anyị chọrọ isi na just dobe efere gị, saa ngaji gị, dobe ya oge ya na-eto eji eri ya. Biko, kedu onye anyị kene? The boy doings. Onye kwa tụrụ na-eme mkpọtụ nụnwa? Onye na-abịa na onye na-eche na-eche. Were anyị afa gị. Kedu afa gị? Kedu afa gị? Onye nne in disguise. Kedu onye anyị kenere? Grandpa, grandpa. Okay, gịwa grandpa. Grandpa. Kedu onye nọ na keyboard ibe? My son, my son. What a ho, what a ho, man. What a ho. My son, my son. Ọkọlù na nke na-ewepụta. Two of you are. Ọga amụ a ka a na-akpọ Favour. What a ho. Eh, my son, come. O nwere ego n'igwe tiri mgbe eri. Folake, give me love. We have Fola here. See Fola. Sati. Eh, aka na-eti unu. DJ. DJ Beats. We are live here in the studio by Miss Moise. Okay. I want to show you the CEO. CEO Crescendo Studio. What? Adichie is here.